Chief Mrs. Amaka Okeke onye nri dị na kansụl ime obodo Anọcha bụ onye echigoro Iyom Adadioramma nke Nri Kingdom n'ihi ntụnye oke ya wee nye agamnihu nke obodo ya na ịdị uchu ịhụ na akwalitere omenala na njirimara obodo ya. Ọ bụ otu akpọrọ Iyom otu ọdụ nke obodo ahụ chịrị ya echichi a bụ ndị a mara maka ichekwaba nakwazi ịkwalite omenala na njirimara nri. Onye nta akụkọ anyị Emmanuel Chibata ga-akọtọpụ akụkọ a. N'okwu ya ka Chief Okeke toro ndị Iyom na Nri maka ya bụ nnukwu echichi ahụ nke echiri ya ma kwee nkwa na ọ ga na-akwado ọdịnala ma na-awụ ya bụ obodo enu. Ebe di ya bụ Chief Godwin Okeke kọwara nwunye ya dịka onye mepụtagoro ọtụtụ ihe n'okwu ha dịgasị iche iche ka onye na-akwado ọdịnala na nri bụ dọkịnta Ramas Asuzu tinyekwara onye na-achị obodo Ekede n'okpuru ọchịchị Andoni nke dị na Rivers State bụ Chief Gad Ekpurikpu nakwa onye isi Green Energy International Limited bụ dọkịnta Kayode Adegberube kọwara ya bụ echichi dịka nke kwesịrị Chief Okeke. N'akụkụ ha ka Chief Nneka Ejemmili Okoye bụ onye isi otu ọdụ tinyekwara Reverend Father Patrick Okafọ na ọkammụta Petronila Tabansi doro ya bụ Chief Mrs. Okeke ọdụ ka ọ na-emekwe nke ọma ka o si eme site na Nri. Abụ m Emmanuel Chibata maka akụkọ ụwa ABS.